Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ abụ ụwa dị omimi. Cheta na ebe anyị kwụsịrị bụ mgbe Nonso jụrụ nwata nwa agbọghọ ahụ ọ hụrụ ihe mere na o soghị ha azọ nwoke. Nwata nwa agbọghọ ahụ zara ya sị na ya agaghị anwa ya anwa na ndụ ya, n'ihi na nne mụrụ ya ebighị ụdị ndụ ahụ. O kwukwara na ndị be ha abụghị ndị na-akpa ụdị agwa ọjọọ ahụ. Ọ sịrị na kama ya ga-azọ nwoke ahụ bịa zọọ ya. Ka ọ kpụ okwu n'ọnụ, Nonso na-elele ya na-ekwe n'isi, na-ekwukwa n'obi ya na ọ bụ ụdị mmadụ ahụ ka ya chọrọ. Nonso mechara nye ya ego mmanụ ọ gbara wee banye n'ime ụgbọala ya pụọ. Mgbe Nonso chọrọ ịpụ, ka ọ kpọrọ nwata ahụ wee jụọ ya aha ya n'obodo ya. Nwata ahụ zara ya sị na aha ya bụ Chioma, na ya bụkwa onye Umuobi, bụ ndị eji ịkụ azụ mara. Nonso gara n'ihu jụọ ya ma ọ bụ na ọ maghị akwụkwọ ka ọ bụ na ego eji azụ ya adịghị tinyere ya n'ọnọdụ ire mmanụ ụgbọala. Chioma zaghachiri ya sị na ya agụchaala sekọndịrị, mana n'ihi na ego a ga-eji zụọ ya na mahadum adịghị, ya ka ya ji wee malitegodi ile mmanụ ụgbọala n'ihi na ịnọ nkịtị adịghị mma. Ọ tụrụ ilu sị na kọbọ bụ ihe karịa ịnọ nkịtị. Nonso nọrọ ebe ahụ kpebie n'ime obi ya na ya ahụla onye ya ga-alụ. O wee jụọ Chioma sị ya ma ọ ga-amasị ya ma ọ bụrụ di ya. Nonso jụrụ ya ọzọ sị, ị hụrụ m n'anya ka ọ bụ na ị hụghị m? Chioma kpudoro ihu n'ala nwantịntị oge sebe ihe n'ala, mechaa welie ihu elu wee zaa ya sị, emesịa m ga-aza gị ajụjụ a. Ihe nwata ahụ na-achọ n'uko elu ka ọ hụrụ n'uko ala. Nonso gwara ya na ya ga-eme ihe niile ma ya hụ na ya lụrụ ya. Nonso kwere ya nkwa sị ya na ya ga-alaghachi azụ ma o mechie ọrụ n'oge mgbede. Gbanịa na-esonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ abụ ụwa dị omimi. Ndewo, ka o mesịa.